We are at their camp now. We are at their camp. What are you for here? Commander? Osa. Now watch go. Ata miliuri. Okay, ata miliuri. Hola. Ana chugari. I never know. Look at government. I'm my family. Yeah, camp even they kidnapper na. Almost that guy kidnapper nya no ba. I trace we be aba na within dan. Atala. Ba ga. Oh, yeah, good. Yeah, good. Oh, you're back in your hand. Back a hundred, the window habit. Look at their chance. This is their chance. This is their chance. Where do they keep people where they kidnap for night? See? What production? Soludo is here live. Live and direct. At our family. Atamliuli, I know now. Life and direct or Tamliuli, on a man. The back I had a tanda kidnap, break it now. A back on a mill. Our men are on ground. You see, I'm here, Anambra. You say this. I'm on a bonnet. It's one. That's how Mona. Carry the clothes, go the other side, put on. See how? Eba ka na ebute ndị mmadụ adọmpụ under the bridge as ọta mmiri uri. Ọta mmiri uri ka anyị nọ na live and direct. Men are on ground. Men are on ground. If exactly why Soludo jiwe na chugari ndị nwa dibia. Ebe ifula batalo. Or altar ka ifule dewele ebe ahụ. Ebe ifula batala settings dị ebe a. O you settings a na-afụ n'ụlọ ụka. Agwa ngana edo against olu Soludo na alụ. Ma na iwu onye ọjọọ inwe skeleton nọ na your cupboard. E wuru nwa dibia do against olu Soludo na alụ. Ma na inwe skeleton in your cupboard. Ọ na ihe nwa dibia mana need against ife Soludo na alụ. Ma na iso na ndị a na-eze ma na iso na ndị dị ife a na-akpa aga n'aga. Ebe ị batara, ifuru Bible here, ifuru olive oil here, ifuru holy water here, ifuru the blessed sacrament ebe, ifuru sticker here, perifi flavor, ifuru aja chita na mountain, ifuru okwute weta na mountain, ifuru ya here, ifuru ya here, ifuru cross ebe, ifuru cross ebe. Now if you na agasala ebe, or father dobale biri nde na ebe efa, or bishop biri heye, or pastor biri heye, or from adoration case we bute, the answer is no. Nwa dibia gwọrọ ọgwụ a. Nwa dibia na agwọrọ ha ọgwụ a. Ịghọtago? So, in all say na ịmaghị ife Soludo na-eme. Imagine you are just using emotion and sentiment when you are supposed to be using your senses. Ịghọtago? Because ife Soludo na-eme it very clear. Na ndị ọ na-achọ ife a na ebe ha na-enweta fortification and all these things from ụmụ nwa dibia. And not the pastor. Along the line, almost a pastor that will ejide onya with an agwa. And in the emerendo, they for Apollon then made the real or the Igbo. Makime ya ejide. So na Soludo we for you nolo after the Wadibia. Because no one the head in the committee crime in na committee na Igbo. So all na ife na-eme na anya ga-emepe ho amozi ife mma gwa ndị ejidekwala anyara ọgwụ n'ukwu buru n'obi buru n'aka ka na ahụ ese na ịma bụ ọwụ holy water ka cross ka ị na-afọ ha na-ejide olive oil ka ị na-afọ ha na-ejide ke gwagode m ka mmadụ o sticker I shall not buy ka ị na-afụ ka ọ dechi program ka ị na-afụ ha na-amapedo ebe ha na-anọ ka we love evangelist Ebuka Obi ka ị na-afụ ebe a ka abụ m nwa ikuku onya ka ị na-afụ. The answer is no.
So if Abanaka, enyo, on Soludo na is channel at a particular place, and you know. So I don't know why you are against him, all in the name of not against the ordinana. Ordinana, we fa kana kuziron. Honya no. Onye na-eme the real ordinary Igbo ya support if one na support eziokwu duru onwe clear. So now we go if you are against Soludo ị na-eme ife ọjọọ and ife ọjọọ ị na-eme ife ọjọọ na-adanda ị na-akpansi ị daghị akpansi ị na-ezu ohi ị daghị ezu ohi ị na-atọ ntọ ị daghị atọ ntọ o nwere ife ị na-eme adụrọ anwere ka o si wee dụ. That is the only way ị ezi wee dụ against ife Soludo na-eme. Go okwu so many times kwuo na ọ dụrụ against omenala Igbo na ọ dụrụ against ọdịnala Igbo omenala Igbo do ọdịnala Igbo do na ọ dị against ndị na-ejie were eme ife ọjọọ ndị ọgbara ọfụla. In fact, he was specific in one of the videos nne ọ sị na ndị ọgbara ọfụla asịgo oke ito asịgono ejepụtazi ọgwụ adọba nwa dibịa na-echukwa unu ma nke wee eziokwu ka anyị kwukere nke wee eziokwu. Share this video efe awụ ihi ala stroke oli ịghọtago ebe a ọnwa dibịa bịa fiwa ọgwụ a bịa na ichukwe na agwọ ihe ọgwụ na-enye ife niile na-agwa ha ka esi eme ife niile ọ ha na nwa dibịa na ọrịa nọrọ ebe a and ịmachakwa ife niile a na ọka amara ọma na-ekwu okwu ka o wee wụrụ ụka jikwụsị omenala ji wee sị o nwekwa ndị invadri nwude ha fụkwa cross fụ chaplet fụ crucifix fụ sakramenti ha ji ejekwa kpụta fada ma ọ pastọ ma onye na-emerụ ha ya ịghọtago. Soludo adịghị interested na onye nwa dibịa na-enye mmadụ ọgwụ ọ na-aṅụ ka ahụ dị ya ọ dụghọ mma. Ọ dịghị interested na nwa dibịa na gburu mmadụ efe a mee ihe ka ọ dịghị interested na ụmụ ife niile a. So if ọ dị interested na ịmụ ife ọwụ and igwe onwe gị eziokwu a today area the better. Daalụnụ.